Ọtụtụ ndị ji okwu ha agba izu na ngalaba gburugburu akpọgo oku ka enwe ntaramahụhụ ka enwe atụmatụ siri ike nke ga-egbochi mmetọ gburugburu nke eji komkom plastik wee na-eme. Ha kpọrọ okwu a mgbe e nwere ọgbakọ itinye ọnụ n'okwu bụ ọgbakọ summit otu a ga-esi wee na-ejikwa atịtị ma kwụsị iji plastik na-emebi gburugburu nke ọ bụ otu jikọtara ndị na-awụfu atịtị n'ime Anambra steeti chịkọbara na njikọ aka n'ọrụ ministri steeti a na-ahụ maka gburugburu n'Awka. Blessing Uchendụ nọ n'oge ahụ wee detara anyị akụkọ. Oge ọ na-ekwu okwu n'igwe onyonyo, onye minista steeti na-ahụ maka gburugburu ya nakwa ekọlọji bụ dọkịnta Isaac Salako kwuru na nde kwuru nde komkom rọba bụ nke a na-atụtụkọnata n'ala anyị bụ Naijiria kwa afọ, bụ nke o kwukweziri na o so n'ihe iche aka mgbe anyị gara ahụike. O tokwere gọọmenti Anambra maka amụma nke Clean, Green nakwa Sustainable Initiative bụ nke ha bagidere, ma kpọkwukwezie ndị eji okwu ha agba izu ka ha jikọọ aka ọnụ ma belata ihe iche aka mgbe a na ala anyị bụ Naijiria. Dọkịnta Salako onye gbakwunyere na gọọmenti etiti bụ nke ga-ewepụta amụma iji wee wube ọtụtụ ebe a na-emegharị komkom rọba iji wee kwalite ọnọdụ ego n'ala anyị. N'aka nke ha, onye odeakwụkwọ nyegara gọọmenti Anambra steeti bụ ọkammụta Solochukwu Lobelo, onye isi ọrụ bụ ọkaiwu Theodora Igwegbe, onye isi ndị ọrụ nyegara gọvanọ Chukwuma Soludo bụ Maazị Ernest Ezeajoyi, nakwazi onye managing director nke Lagos State Waste Management Authority Loma bụ Maazị Ibrahim Adejuwon, nakwa ọtụtụ ndị ọzọ nọrọ n'ebe ahụ wee kwuo na gọọmenti a bụ nke dị njikere ịkwado amụma ọbụla ga-eweta ego. N'okwu nke ha, onye kọmishọna na-afụ maka gburugburu bụ dọkịnta Felix Odimegwu kwuru na ọtụtụ ebe a na-arụgharị ihe komkom rọba bụ nke ebidogore iwube na Anambra steeti, bụ nke o kwuru na o so na amụma gọvanọ Chukwuma Soludo iji wee weta ego na steeti a. O kwukwaziri na komkom rọba ahụ bụ nke onye ọbụla nwee ike ịtụtụkọnata ma buru gabazie na ebe ndị ahụ ewulitere a na-arụgharị ya, bụ nke o kwuru na a ga-akwụ onye ahụ ụgwọ ozugbo dịka aka ọlụ ya si wee dị, ma ọ bụ nye ya ụfọdụ ihe ga-abara ya uru. Onye nchịkọba Anambra State Waste Recycling Association bụ ọkaiwu Philip Obuesi kwuru na ọ dị mkpa ka onye ọbụla bi na steeti a sonye n'amụma Clean, Green and Sustainable Anambra iji wee dobe gburugburu niile ọcha. Onye okwupụta okwu na mmemme ahụ bụ dọkịnta David Ọnụọha bụ onye kọwara isiokwu mmemme ahụ ma nọkwaziere na ya gụpụta ọtụtụ ihe na-akpata ihe iche aka mgba komkom rọba na-eweta n'ala a, ma nọkwaziere ebe ahụ nye ọtụtụ ụsa nyegara ụdị ihe dị otu a. A nọrọ na mmemme ahụ wee nye onyinye nkwanye ugwu dị iche iche ya nakwa onyinye iti aka n'obi nyegara ọtụtụ ụlọ ọrụ nakwazi obodo bụ ndị sonyere na asọmpi All Community Plastic Challenge.